onye omebe iwu nọchitebụrụ anya ndị Kaduna n'oge gara aga a na-akpọ Shehu Sani adọọla Tinubu aka na ntị gbasara ihe nke na-eme na mba Niger Republic. O kwuru sị, Tinubu ekwekwana ka mba France kwanye gị ka i buru agha bugara ndị agbata obi gị bụ Niger Republic. Ọ gwara ya na ya lapụ ha ka ha ji aka ha were chọrọ onye ha chọrọ nke ga-achị mba obodo ha. O kwukwara sị na ọ dịghị mma etu ndị Naịjirịa siri chọọ ibebi ọkụ eletrik nke ha nyere ndị Niger Republic, mana ọ bụrụ na ha nwaa gbubie ọkụ obodo ha na ọ gaghị atụpụ ha ji n'arụ ma ọlị, na ọ ga-emezi ka ha gbaa mbọ garụnye igwe ga na-enyezi ha ọkụ nke ha ga-arụnye na mpaghara River Niger. Mgbe ha mere nke a, ọkụ Kayenjidan anyị abụrụzie ihe nke ga-ana n'iyi. O chetakwara Tinubu na mgbe ndị Naịjirịa nọ n'ọchịchị ndị amị na onweghị mba ọbụla bịa nyere ha aka, na ọ bụ ha kpebiri n'onwe ha ma gbanwoo ya bụ ọchịchị ndị amị ka ọ bụrụzie ọchịchị onye kwuo uche ya. Ogbu onye akpa ntị jizi ohere a wee na-akwado atụmatụ nke Shehu Sani tụpụtara, maka na ọ bụ nwayọọ ka eji alacha ya ofe dị ọkụ, ịracha ya n'ike olewa gị ọnụ. Ya bụ onye isi ala Tinubu, uche gị dịkwa ya n'ihe nke ị na-achọ itinye onwe gị na ụmụ Naịjirịa. Ndị Igbo kwuru okwu sị, a na-adọ onye oshi ọdụ, o were obi ya na-apị mbazụ. Ya bụ onye ahụ na-agba egwu surugede nwekwazịrị ihe nke na-ekuri egwu n'ime ọhịa. Onye dịka a na-ekwu maka ya ihe a, ọ bụ Putin, nnukwute mmọnwụ na-eti onwe ya na mba Rọshia. O kwego ọtụtụ obodo n'ime Afrịka nkwa na ya ga-ebunye ha nri nke a na-akpọ grain 50,000 tons n'onu ndị iti. O kwuru na ya ga-ebunye ya n'efu ma na-anaghị ha ego ọbụla ma ọrị. O kwukwazịrị sị na ya ga-eji ụgbọ mmiri ya were butere ha ya n'obodo ha ọbụla dị iche iche. Aga m akpọpụtakwazịrị ụnụ ndị obodo nke aha ha so na ndị nke ga-enweta ihe awufu nke a na-ekwu maka ya. Ha gụnyere ndị mba Burkina Faso, Zimbabwe, Mali, Somalia, Eritrea nakwazi ndị mba CAR. Ogbu onye akpa ntị jizi ohere a wee na-asị gị were ile gị gụọ eze gị ọnụ. Ọ bụrụ na Putin bunyesịa ha ihe nrite ndị a niile n'efu, ọ dịghị ka na ha agaghịzi na-ege ya ntị mgbe ọ ga-arịọ ha arịrịọ isonye ndị Niger Republic were kwa mgbọ mgbe ọ ga-esu. Chetakwazịa na onye oshi ọbụla nna ya bunyere egbe, ọ na-eji ọkpa agbawapụ ụzọ na-egbughị oge. Anyị jikwazi ohere a were na-ama ọkwa dị oke mkpa gbasara Second Niger Bridge. Onye isi ndị ọkwọ nnukwu ụgbọala nke a na-akpọ Heavy Duty Drivers Association, Mr. Uchenna Nebowa, ekwuola na ụjọ na-atụzi ndị ọkwọ ụgbọala niile na-esi na elu ya wụ biriji were aga njem ha. O kwuru sị na ndị oshi nakwa ndị na-atọrọ mmadụ n'ike jizi ebe ahụ were mere ebe obibi ha. O werezie na-akpọku ndị gọọmenti etiti nke Naịjirịa ka ha gbatara ha ọsọ enyemaka ka e were mara ihe a ga-eme ya wụ mbụ na were sụọ ya nri. N'otu aka ahụ, otu onye a na-akpọ Chukwuemeka Olekpe, yanwa bụ onye isi ndị Tippers Association of Nigeria Anambra State Chapter, ọ na-etikwa mkpu ma na-alụkwa aka gbasara Second Niger Bridge. O kwuru sị na ha nwawo ndị ọkwọ ụgbọala
na-agbazi ọsọ n'elu Niger Bridge maka na ndị osochiegbu karịrị n'elu ya. Ọ na-etigara ndị gọọmenti etiti mkpu wee na-asị na nke kachasị nke bụ na enweghị ọkụ eletrik ọbụla enwere n'elu Second Niger Bridge, nke mere na onye na-agba ebe ahụ n'abalị ụjọ ga-eju ya arụ. Ọ na-ayọzi ka ama ka a ga-esi were tinyere ha ọkụ ga na-achawa ka ha nwee ike ịhụ ndị hụrụ ha n'abalị. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ, echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.